Ụlọomeiwu Anambra steeti etona Gọvanọ Soludo n'etu o si wee na-alụ ụzọ aka ọkụ na steeti a. Ndị ọnụọ na-awakpogo ebe ndị agha na-alụ ọrụ na Niger steeti ma chụpụ ha n'ụlọ fa. Ọchịchị ndị agha mba Burkina Faso akwụsịgo ụlọ mgbasa ozi British Broadcast Corporation na Voice of America ịlụ ọrụ izu ụka abụọ. Cheta na Gọvanọ Chukwuma Soludo awụchigo ime ka ọnọdụ akụnụba Anambra steeti kwuru gidigba mma kwalite ndị Igbo ji hiri isi ka anyị dọnyere ukwu n'ihi na gidigidi bụ ugwu eze. Aha m bụ Ọbụm na-eme Okonkwo. Tọọ ntị na ka ịnụ ka akọra n'uju. Gọọmenti Anambra steeti emetọpụgo ihe banyere ịkwalite ụlọọgwụ Ekwulọbịa Enugu Ukwu na Ụmụeri General Hospital ka ha bụrụzie ụlọọgwụ mkpọtụrụ nwere ndị ọkachamara pụrụ iche maka ahụike ndị Anambra. Kọmishọna na-ahụ maka ịrụ ụlọ na mmepe obodo Honorable Pauli Onyeka kwuru nke a ka o jere njem nnyocha ikpeazụ n'ogige ụlọọgwụ ndị ahụ gasị. Chukwuemeka Maọdịlịm ga-akọlu akụkọ a n'isi. Ka na ndị ọrụ ya malitere ya bụ njem na Ekwulọbịa General Hospital mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu ka ọ hụchara ka esi rụọ ya bụ ụlọọgwụ. Maazị Onyeka chọpụtara na ozi o nwetara site n'aka ndị ọrụ ya gbasara ya bụ ọrụ arụ na ya bụ ụlọọgwụ na ihe o ji anya ya were hụ gbasara ya bụ ọrụ arụ ebe ahụ bụ eziokwu ma bụrụkwa nke arụrụ dịka aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo siri chọọ. Maazị Onyeka mere ka amata na gọọmenti steeti a dozichara ụlọ niile dị na ya bụ ụlọọgwụ ma tinyekwa akụrụngwa niile dị mkpa iji eme ka ndị mmadụ nwee ahụike iji hụ na ya bụ ụlọọgwụ ga-abụ ụlọọgwụ kacha ụlọọgwụ niile dị na Ekwulọbịa ma kelekwa aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo maka ịrụzi okporo ụzọ nke bara na ya bụ ụlọọgwụ. N'okwu nke ya, onye ji ọrụ ịrụzi ya bụ ụlọọgwụ bụ Maazị Obinna Okoli kelere aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo maka inye ha ya bụ ọrụ ma mee ka amata na ụlọ niile dị na ya bụ ụlọọgwụ bụ nke mmiri na-agbakwazi na ya bụ nke nwere akụrụngwa niile a chọrọ maka mmadụ inwe ahụike. Ebe ndị ụlọọrụ na-ahụ maka ọkụ na steeti a etinyekwala ọkụ na ya bụ ụlọọgwụ iji hụ na ọkụ na-enwe ebe ahụ gbanyụ na-anyụghị anyụ. Na Enugu Ukwu General Hospital ebe Maazị Onyeka jekwara hụta ka esiri rụọ ọrụ ebe ahụ, o gosipụtara obi aṅụrị ya na arụrụ ya bụ ụlọọgwụ dịka Gọvanọ Soludo siri nye ntụziaka ma mee ka amara na ya bụ ụlọọgwụ adịgo njikere maka ịgbape ya n'ihi na arụchala ihe niile ekwesịrị ịrụ na ya. Mgbe ọ na-ekele gọọmenti steeti a maka ịrụzigharị ya bụ ụlọọgwụ, onye rụrụ ya bụ ọrụ bụ Maazị Nnaemeka Akụkwe gwara Kọmishọna Onyeka na kemgbe eji rụchaa ya bụ ụlọọgwụ na ọtụtụ ndị mmadụ na-aya ahụ na-abịazi na ya bụ ụlọọgwụ na-enwetazi ezigbo ahụike bụ ịgba ma na-ekwupụtakwa na ha nwetara ejumafọ otu ya bụ ụlọọgwụ siri nabata ha ma gwọọ ha ọrịa na-aya ha. N'okwu nke ya, onye ji ọkwa Chief Medical Director na ya bụ ụlọọgwụ bụ Dọkịta Dozie Udo Olisa kelekwazịrị Gọvanọ Soludo maka ịrụgharị ya bụ ụlọọgwụ ka ọ bụrụzie nnukwu ụlọọgwụ ga na-agwọ ọrịa ọbụla dị iche iche. Na Ụmụeri General Hospital, Maazị Onyeka chọpụtakwara na arụrụ ya nke ọma ma mee ka amata na ya bụ ụlọọgwụ adịgokwa njikere maka mgbape. Ọ gakwara n'ihu were kwuo na ọ bịara ka ọ hụ ka esiri rụọ ya bụ ọrụ iji hụ na ebumnobi aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo bụ nke emejupụtara na ya. N'okwu nke ya, onye rụrụ ya bụ ụlọọgwụ bụ Maazị Okechukwu Ezekwelu kwupụtara ọrụ niile ha rụrụ na ya bụ ụlọọgwụ ma mekwa ka amata na ọnụọgụ ndị na-abịazi ebe ahụ maka ahụike abawanyego karịa ka ọ dị na mbụ. Site n'Ụmụeri, abụ m Chukwuemeka Maọdịlịm.